Igbo mụlụ nze m ọzọ ekene mụ na ọhaneze ndị Igbo asị m ebe onye nọ na-enene m n'ụbọchị nke taatọ na ọ ya maalụ nwoke mma maalụ nwaanyị mma biko na o nwere vidiyo m na nwoke na-akpagharị n'efere mba ụwa wee na-akọwasị na o nwere ozi ọchọ ejijela akwa ọkụkọ na akwa ọkụkọ na-ewezi ka onye nwere ya mana ebe ọ na ọhịa anụnwa ọ na-akpakwanụ bụkwa na ajọ ọhịa nakwa na onye kpata nkụ ahụhụ dị ya asị ngwere bịa lie olili na biko dododo na akwa obidokwana ọzọ a na-ekwu na ndị ntọ ga-atọli ya mgbasị a olubeghị ofu ọnwa obidokwa mewekwa ọzọ bupụtawekwa ọzọ tiwekwa ọnwụ ya n'efere mba ụwa so nwanne ya nwoke wee sị nna anya ka onye kwa na-akwa a piece of advice ka ọ bụkwa na ọya anụ na anya bụ ihe a ga-ana nne jidelu m maka na nwoke tolue ịmala ihe ọ mala ihe mana ọ bụkwa na nwoke ahụ achaghị ịma ihe ụmụ ụwa ya na-akpọpụta ya okwu n'ezi biko ụmụnne m na ụmụnna m mechọmkwu nne vidiyo ebe nwanne ya nwoke dụrụla akwa sị ka ọ dụwa ya ọdụ na akwa ọkụkọ tiwara akị n'ọba na-ewezi ka onye nwere ya ama biko ebe ọbụla na-enene na dis channel biko ọtịkwa m kenyela aka na-agbasa ya bụ ozi ị na-agbasachi anyị na-atụle aka na notification ka anyị wee nwekwa ike iwe soro anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo fon nwekwana ihe ọbụla ịchọ ịgwa anyị biko itinye ya na comment section anyị na-egekwanụ kọmentị unu anyị na-agụkwu ya na anyị na-reply kwa ị nwekwana ike fụlụ anyị na Facebook anyị ka bụkwa na Igbo Channels TV na Facebook ịchọkwa nnọọ nwee story ya sendela anyị aṅa gị na ndị mmadụ nwega issue ọwa ntị na ọdị ịchọ ka anyị tinye ọnụ biko isendela anyị meseji na the Facebook page dị na ya anyị na gị na-akpa onwe ihe ọzọ anyị nwere ikwu anyị ekwue maka ya ma make sure na your story dị very very genuine ekenekwa m onye ma biko nenenu vidiyo ka unu fụ akwa now ebidosi a new pattern akwa pụtaba this side nke a this is minor magic ihe ahụ n'isi egbe na firestone dry firestone so obere mmiri nọtụ na the ite anọtụ before ikpoyezie ya enough gunpowder so that thing ijikwa nọ pịa n'elu that calabash ahụ the firestone nọ na ya already so ga he shake it like this yo me ga the medite akwa pụtawa nna pụtawa ụzọ adịrị ebe a nke a bụrụ magic nke a bụrụ ọgwụ ama ndị irigo ndị a maybe you just want to discharge them but pụtawa akwa ọkụkọ n'ọba pụtawa nna obere oge ndị mmadụ ga-ebe nwe nwantịntị mgbe ndị mmadụ ga-ebe nwe ma mgbe nta ndị mmadụ ga-ebe nwe a ga-ebe nwe bekwa nwe na bezie nwe. You see this akwa ọkụkọ akwa are you seeing it? They will never stop so long you still have mugus willing to fall for this their shenanigans. They will keep doing it so long someone has not taken an extreme measure against these criminals. They won't stop. Okay, see this one now. You self where they go there, even if he had the power to make fire that way, like what has that got to do with solving your problems? How is that going to solve your problem? It's just like meeting a carpenter because he can construct a good furniture. You call him to come and fix your vehicle or your aircraft. Like ask yourself, how is this guy going to solve your issues? And he couldn't save himself from the people that took him. He said, that day I didn't want to run because I'm aware that people are there. They may buy them. They may do this one, do that. Okay, why didn't your Igbo or whatever you hold stop you from going to that place? You should have known that there's a danger person. You there. Now you don't bring new pattern. Money comes from hard work. You must get what you they sell. Whether legally or illegally, you must get what you they sell. Where they give you money. This thing where these bazaar they do now. How you want to give you money? This thing, all this thing where they call firestone. Imagine in a society like if the Igbo generation of pre-1967 got hold of those stones, they will take them to a lab and check if this stone can cause fire. Can we use it to manufacture a weapon that will work underwater? Since it can, this is just a simple thing.
But you have a generation of a bunch of morons, bonobos, bozos that can't even build anything. Everything is just, everybody is wired towards this paper money. Doing nothing, a person will not get job, will not get what they do. It is a do okay, the money will come from anywhere. Okay, why don't you people check what this could be used to produce? You don't even know if it's one of the components of manufacturing a nuclear weapon. Yes, you probably have no idea. Then they will take the stones, put it inside that nonsense he's holding in his hand. They put gunpowder inside that thing with water. Then they will do like this. Okay, see the person will go do juju for you. Before that fire came out, he ran away. Watch the video now. Watch it again. As soon as he knew when the fire come, he did like this. And when he was hitting it on the ground, he knows that when the fire stone gets in contact with water, the fire will come up. Then the gunpowder will help bring the fire up. The way it's happened. Person will know the fear, will go give you waiting to stop bullets. See as they run as that fire won't start. He even ran out of the camera. You saw it there. And when he turns up, he said, he are jealous of who? Like in what way? That guy will never be a free man for life. You know, say this one will happen to him. Now the last one. More people will come. And okay, how is he going to protect himself? He probably doesn't know how to shoot. He probably can't fight, can't stand in a physical confrontation. And he are there shouting, the people of Oba, you people are there tolerating this. This is the way you people allow PCS and ways of comfort. Rule over you, and his children will keep on ruling over you because you will not open your mouth and say the truth. Obi Kubana, are you not seeing this thing? How is that thing going to help Oba youth? You have many things in your place. Ngo, Oba, if you people use it to just export alcohol all over the world where it's needed, the authentic ones, clean one is scarce everywhere. Most people around the world are drinking ethanol. But you have the raffia trees, you have the palm trees. Instead of putting your people to work, you people are there. This will be Kubana not seeing this thing. Would he lie that he's not seeing this thing and you're allowing them to do this? Tomorrow they will tell somebody, oh, bring human being, bring this one. It could be your own relative. And you people have not seen the danger of this yet. Anyway, if on a son like that on our leave, no problem. People walk now just to be there, they look on. You understand? Until they go enter the trap of person, we go deal with them. That time on eye go clear. I don't tell on her. See them. Keep on going, keep on going. And then they use something where you suppose source by yourself. They confusion saying bring fire, bring fire. Oh, okay, as he bring that finish, make the thing increase the economy of Anambra State. Guys, stay blessed. Ekene m okekene nwaanyị na-asị na Ili Igbo niile mmasị m bike ebe ọbụla nene udo dịrị gị. Na mgbede necha vidiyo nụnwa nyela ya ka na-atụsasị ya. Ando mmadụ dịka ọkara ka akwa ụkọ bụkwa nọ ya na-enene vidiyo ya. Una agba mbọ mee ka ọnụ kwanụ na ụmụ ụwa na-ekwuzi okwu. Onwe vidiyo nwanne ya nwoke mere mgbe gara aga sị na họteelụ Akwa ama nwezi isi. Oles no buli hand yo mmadụ over. Ananya na ọnwa mkpụrụ pakwa na dibịa anụ nwa na-eme Oles no hapụla Anambra State. Abịa na-asị biko onye asị ya jide ka oji bụkwanụ nke ọma ka oji. Onye asịkwa anya ha ka oji bụkwanụ nke ọjọọ. Ya na-asịkwa n'ụmụ Igbo ihe mbụkwanụ onye mgbasa ozi ebe anụ nwanne eziokwu ka m na-ekwu ọnụ ọbụla nsifia na-ewetali ya ndị Igbo niile ka ha solomu wee fụkwa solomu nene maka na agwa ofu onye fụ aghalụkwa iwe eke. Ekene m onye ọbụla na-asị na ya dị Ili Igbo niile mma biko ị na-enecha vidiyo tụsala m ya ma drọpụ kọmentị gị na kọment sekshọn. Okwuchakwa m ka ọha m n'ọnụ ka e nwere mgbe ọzọ.